Hey, no, or Lati, yeah. Or what now, worry, what? Or what now, worry, why, but now often I deal, not often I deal with them, really. Never let them, never let you my name. Look, there's someone that will is really, or my. Hey, Adewa. Adewa, yeah, but it was a butter. Yeah, but I become yeah, but I would you go? Arewa. Hello, one. Arewa. I don't know give you. Nia Arewa nia iya bata. Thursday no. E ba na Thursday night. Arewa nia. O lati bata we welu mai we na even otan na we gwa na mekwelizi ekweli o. Iya bata na o lati di mai emere onye bo na aru. One. Na ya na alo kale kwa mambata ngwe ezo kwa na. Ne, o di mai na emere onye bo na aru. Iya bata. Nti no lati le ba na ewelu mai na emere Arewa yo zuwe na ekwu. Ne Iku no tua. Ye man na nga bu mmili ka nga esi we na. Mmili gini ze kingi bu mmili. Anna na imo no gidi na mmili adiro na mma. Only have my problem now. Bro no be say I no wan come. You got to go. Only have my problem now. Iba na mmili kita na eme ihe gidi na mmili na eje no. Okay, what to go. Si mgbe pembe igwuru ofe ka ozu. Na na wafo yo. Ade we ya batarere. Ani nsi ni fi na mi no gidi na ekwoku mmili gini. Ga bata onwero. Nga bata na onwero no na. Ababu na ba ka na ga mfu na onwero ka mbata so onwero do. Imini ya? Hello. Egwu na mma ya na bata. Egwu na mma ya no egwu na mma ya. O magwara o. Ngwa bye. Ogidi ebutata. Na aga m elo nwere ka nje ebe nna. Nwafọ ogidi. Ma nga na lele nwere. Ogidi jelo mba lukenu no. Arewa nwanne m. Ya bata n'ogi. Ana enwa nwanne m ya bata. Ana enwa nwanne m. Ogi na bata. Ya, ogi na bata.
ọ bụ na ị batara ife ọlati na-ego ndị mmadụ mmanya ife ọ bụrụ na-eko ka ya nwe ogidi Chimdi akwụna hello anyị nọsa dị nke May steeti arụ natala kịta na ịmara ịmadụ ọ batasị ya ọ bata bịa saịdị anyị na-akọkpọ bịa nụ ntị ka ị nọ nụ sere anyị na-achị ka ọwa gị okwu nọrọ na ntị napo arriba bata Tell can call moto. Ema if nsege mu bele na ema dia ema anma no ya mo o de bala bia ema fa manu fadi ke May state bia no nanke ber nanke May state mo na eboa walo ari wa fa na bia fa de ba ifa na ya ko se gum Arewa odogwu hai anu kwanogu dogwu gidi o anu kwanogu dogwu gidi o baby na yoka anu kwanogu dogwu gidi o male ma ndo gidi nsigi male ma ndo awasna aye packet ka ga bezo gida we le yan afọ hey anka no ni mi on fast no bu na Arewa pataro ifu ko lati esneko oku oneko agene mesgwa Again, no one na bo. My brother, but na ask one na mamba ta. Na even banye. Na ino gi ni mo go na we ba na hozo na yo ta go. Even banye. Na nsika mbata ba. Chai. Nsim na moto. Ga-ebu himself na ngbosi isi n'ime mmiri ime ụgbọ. Mmiri kwa. Na mbanye ụgbọ. Nnekwu ship mbanye n'ime ga gido. Gwa mo mbodi ship na nwelituo. Wee banye ụgbọ amala. Ngakala kpakpa ụgbọ amala ọ na-aga otu a ndị gafe na ụgbọ ala na ọbụla just stand ịma ya agọlọ gị ọ na-aga otu a ọ na-aga na-ekiri ya ọ na-aga na-asị ọ ndị bụkadị mmiri akịta ka ngakwana ndị ogidi na mmadụ alalụ na ha na ife oli m ọnụ mana nwa ọkwa adị m hapi napụta akịta fuo m ibe m ndị be ndị njekịta na ndị mmụọ nọ si na-enwe nwere ọma afọ ogidi asị na ife ekwu na isi nwa eze ada efu na mba ezefu ka ọ bụ mmiri nọtọ na-eme nna ife na-esi na wefu na-eme na mmiri na-eme nsị na ndị a nsị na mma nkwa ebe a ifu kwere na ime mmiri na manya na akọlụ gị Chimbite na ebe ihe n'ọkwụ afọ mkpọ na ya ọnwa nke eze obodo ike
ije n'ogidi ebido ugbo kekekasịa anyị sọ ọgụ anyị sagwa ọgụ ndị na-eme obodo ba kekekasị gwa ọrụ ugbo resa ọgụ na mma ka ba zuo ike ọ mmụọ ezumike ọrụ nke mgbe arọ ya ka anyị na-eme tata nwa obere oge bụ anya ka ọzie dị n'ala akọrọ egboro iji ife ọfọzi ome bụ anya ka ọzie dị n'ala ndị bụ eme obi ji ọkụ arọ ọzọ kwa Jenụwarị na-ekwekwe okwu ọrụ ugbo ọzọ eme nwa afọ bụ ịkwụsị ọrụ ugbo zuo ike anyị na-eme mmemme ezumike ọrụ ugbo nwa afọ festival Ogidi onye ka anyị nọrọ ebe a ibe nna nna anyị ba mesịrị eze jụọ m agha maka ọnọdụ ba kwadoro eji agba azị wee na-akụ ụta
Itu. Oka Bilibo. Oka jodohmu oya keraka. Babangwa, oh biozo dogu. Dalono. Okay deh. Dalono. Unu waktu gimana? Dalono. Dulu waya mana? Akabi wayo. Akabi liwo.
What signify end of planting season, end of yam cultivation. Yeah, na onwere alụsị a na-agụ ya na ya. Ọ culture, omenala, ịdị enwe aṅụrị na akọnyesigo ji na anị. So na onwere alụsị, onwere okwu ebe a na-eje agụ ya. Yeah, man. Ine bụ anya na ya bụ ibe na-eme n'ogiri na-eme nwafọ wee bụ ụlọ nnukwu mmemme ka ọ bụ n'ogiri wee obodo niile ọ nwere obodo na-amaghị gbasara ya. Ọkwa nnukwu mmanwụ nọ n'ọgbọ ogene na-abịa akata aka gburu ọzọ dị mgba oke o si na ama na ụlọ expose kazi odogwu odumaga n'ahịa ya mabanụ mmanwụ akwa ka arapụ ịbụzi otu ya anya nọ na-expose ihe anyị ji eke ike biko ọkọ eme expect na ọ ga-apụta ọkọnkwọ nke things fall apart agwara m na atụrụ everything fall apart ọkọnkwọ nwapụta oke mmụọ na-apụ n'arọ
What is the masalalas na nwafọ ogidi bụ ememe a na-eme wee zuo ike ọrụ ugbo na-awụsago ọgụ na nne ya kwadoghị obodo anyị bụ ogidi na-abụbarụsị ọrụ wụsa ọgụ na mma ka eme ememme wee kwadobe ji na ife akọ na n'ihe alụsị adịghị acha ma ndị ụka na ndị na-abụ ndị ụka na-eme talk about culture and tradition. You see it here. How you find that? What of people and they will do it.
That is what we are trying to do now, because the youth today are all migrating to the townships. They of course come back. Almost Sahara printing press. Almost Sahara, she wants a back with you. Samampe, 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 What do you do?